Ọkụ abago na belu nke ọzọ a. Ọkụ abago nke nọ n'azụ a. Ndị fire service nwekwa ihe unu mere ebe a chai ebe ọdụ ndị mmadụ property ahịa ndị mmadụ. Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu. Ebe nsi ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.si ha asịrị FM. Aka m abụkwa nwanne gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. Ihe onyonyo a ị na-ahụ n'iru ebe a bụ ozi nke anyị si na obodo Ọnịcha nke nọ na steeti Anambra wee nweta, bụ mkpamkpa nke kpara na nnukwu ahịa ama dịka Ọnịcha Main Market tata, bụ ihe mberede ọkụ ọgbụgba nke dapụtara ebe ahụ, nke tapịara akụnụba ọtụtụ ụmụnne anyị bụ ndị na-azụ ahịa na ya bụ ahịa. Ihe butere ya bụ ihe mberede ọkụ ọgbụgba ka anyị na-amatabeghị, mana akụkụ ya bụ ahịa nke gbara ọkụ a bụ akụkụ ebe ndị mmadụ na-edowe ngwa ahịa ha, nke ama dịka warehouse. Ya bụ ihe gbapịakwaranụ ọtụtụ ngwa ahịa na ụlọ ebe ndị mmadụ na-edebe ngwa ahịa, nakwanụ ụfọdụ ụlọ ndị ọzọ nọ ebe ahụ, nke dịka ụlọ ebe mmadụ bi. Ma ụfọdụ ndị nọ ebe ahụ kọwakwara na ndị ọrụ mmenyụ ọkụ ndị bịara ebe ahụ bụ ndị ama dịka fire service, na ha megidere ike ha, mmiri ha bụ wee bịa gwụdo agwụ, ma ya bụ ọkụ karịrị ha aka. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere buru oche gị kpudobe nso ma nọrọ ala ka anyị anya na ya bụ ihe onyonyo ma hụ ka o si wee gaa n'ahịa Main Market Ọnịcha nke nọ na steeti Anambra tata, bụ ihe mberede ọkụ ọgbụgba nke dapụtara ebe ahụ. Ya mere a sịla na Solex si kama lere onyonyo ya, ma tupu anyị anya na ya bụ ihe onyonyo, nwanne m nwoke nwanne m nwaanyị, biko nwetụkwara m obere ndidi nwantịntị oge ka m chetakwara gị maka ọmarịcha akwụkwọ a nke m depụtara, bụ akwụkwọ mkpọrọ Uchenna. Akwụkwọ a bụ akwụkwọ na-akọ akụkọ maka nwata nwa mgbenyi onye na-enweghị nne ma onweghị nna, mana o mechara si n'ụkọ bilie bụ ọgaranya site n'ige ntị ndụmọdụ ndị okenye. Edekwara m ya bụ akwụkwọ n'asụsụ abụọ, bụ na peji ọbụla ịsapere na ya ị ga-ahụ ebe ndere ya n'asụsụ Igbo ma hụkwanụ ebe ndere ya n'asụsụ Bekee, nke bụ na nwa gị gụwa ya n'asụsụ Igbo onwe ihe ọ na-aghọtaghị, ole anya ebe ndere ya n'asụsụ Bekee ọ ma ghọta ya. Ụzọ ihe abụọ ya bụ akwụkwọ ga-akụzikwara n'ụmụaka gị bụ: nke mbụ, ịmụta otu esi agụ asụsụ Igbo; nke abụọ wee bụrụ ịma uru ọ bara ige ntị ndụmọdụ ndị okenye. Olekwana ihe ị na-eche tupu ịzụọrọ ụmụ gị ya bụ ọmarịcha akwụkwọ? Ọ bụrụ na ị chọrọ ịzụ akwụkwọ a ma ị bi n'obodo Naijiria, ya bụ akwụkwọ apụtala, ọ dịzi n'Enugu ugbu a. Ọ bụrụ na ị bi n'Enugu, ị kpọtụrụ Injinia Checks n'akara ekwentị a ị na-ahụ ebe a, ka gị na ya hazie ka ị ga-esi ewere nke gị n'Enugu. Ma ọ bụrụkwa na ị bi na steeti Enugu, na mpaghara ọbụla nke ị bi n'obodo Naijiria, ọ ga-ezitenwu ya ebe ahụ. Naanị ihe ị ga-eme bụ kpọtụrụ ya bụ Injinia Checks n'akara ekwentị a ka ị nweta ya bụ akwụkwọ. Ịkwụnye ha, nara ya ụgwọ, unu akpa ma hazie ka ọ ga-esi ezitere gị ya bụ akwụkwọ. Ọ bụrụ na ị chọrọ ịzụ ya bụ akwụkwọ, ọ dị available on Amazon. Lee anya na ngalaba okwu ihe onyonyo a, aga m etinye Amazon link ebe ị ga-anọ wee zụọ ya bụ akwụkwọ. Ịpụkwa na Amazon, ị ga-enweta ya n'ụzọ abụọ. Enwere ya na ebook bụ soft copy, nke ọ ga-abụ ịzụọ ọbata n'ekwentị nwa gị ma ọkwa na ekwentị gị ma ọ bụ tablet ahụ iji akụziri nwa gị akwụkwọ. Nwekwana ya na hard copy nke ama dịka paperback, nke ọ ga-abụ ịzụọ, itinye adreesị ebe ibi, ewetara gị ebe ahụ ibi. Ma otu nkwa m na-ekwe gị bụ na akwụkwọ a bụ akwụkwọ ga-abụ ụmụaka gị gụchaa, ha bụ ihe ga na-enye gị nsogbu wee na-asị gị daadị ma ọmị, Solex o deela akwụkwọ ọzọ. Ọ dị mma, ngwanụ ka anyị nye anya na ya bụ ihe onyonyo nke anyị ji maka ya wee bịa taa. Ọkụ abago na belu nke ọzọ a. Ọkụ abago nke nọ n'azụ a. Ọkụ abago na belu nke nọ n'azụ a. Firemen ọka mmiri agwụgwọ na ya. Mmiri agwụgwọ na ya. Ọkwa warehouse ndị mmadụ na ihe a ọkwa warehouse ndị mmadụ niile na-agbalịsi ya, ma plaza ma buildings. Chukwu nyerekwa mmadụ aka. Hey, anyị asọbaịvụ kwa ihe nke a. Ụdịrị a na-eme mmadụ fe, ma ọ bụ na nwere obi ga-akpụrụ akpọ ndị ya ga-eji nwụrụ ipute ego dọkịta na n'inwe n'ịrapụta ụwa mpirion ọ dị ebe akịa na-alụpụta anyị ọbụbele nwa na-asị 30 years ndị na-akịa na-asị
maka ndị fire service nwekwa ihe unu mere ebe a chai ebe ọ dị ndị mmadụ property ahịa ndị mmadụ Second building ama mgbanarị ya sef nke ọzọ ọ ya manna nke anọ n'etiti manna ije a ị ga-afụ mmecha ọ ga-esi ebe a banyekwa the heat adịgo too much ọ dị ka na-eme dị ọkụ ọ ka na-amụnyekwu ya ege anọkwa m na awada na-afụ anwụla nsị ma ọ na-eji ka ọkụ a na-agba ama m nọ ya ebe a na negoro ime ụlọ a na-akịta ọ sarago nke ọkụ chai Chineke mere mmadụ ọkụ ikirichala ya bụ ihe onyonyo ụmụnne m abụghịkwa na obere ihe ọ ka bụkwa mkpụrụ ụbọchị ole na ole gara aga ka ụdị ọkụ ọgbụgba ihe mberede ọkụ ọgbụgba dị otu a mekwara na ahịa Ọchanja nke nọkwa na steeti Anambra wee na-asị kedu ihe na-eme nke a niile ọ bụ nke ndị bekee kpọrọ coincidence ka o nweela ebe mmiri si wee baa opi ụgbọgịrị. N'etufughị oge ka anyị anya n'ihe onyonyo nke ahụ nke mere na ahịa Ọchanja nke nọkwa na steeti Anambra mkpụrụ ụbọchị ole na ole gara aga ka m pụtakwanụ. Hey, Anambra only tax and carrier, no prevention, no fire service. Iwe we kero ọkụ na agba n'iwe kero ode. Ka a na-ekwu ihe nke a biko Chukwu mere anyị ebere. Ọkwa afịa ndị mmadụ dị ya. By 10 o'clock, everything that happen here. People full here. Oh no, people don't die. Now going up village. Then they throw away goods like water. Hey, goods na water. Hey. Goods na water. Ọkụ ikirichala ya bụ ihe onyonyo. Na mbụ ana m asị ụmụnne anyị ndị ya bụ ihe mberede ọkụ ọgbụgba metụtara, ana m asị unu ndonu. Ndị o metụtakwara n'akụnụba ha, ngwaahịa na ụlọ ahịa ha, ana m asị unu ndonu, dibenu. Ma ọ bụ ihe dị njọ na obodo anyị nwetara onwe anyị na ya bụ obodo otu ihe ga na-eme kwa ụbọchị eme ma na-emekwasị, mana onweghị ihe ọbụla gọọmenti ga-eme gbasara ya. Onweghị otu gọọmenti ga-esi apụta wee sị na ihe a na-eme kwamgbe kedu ihe a ga-eme ka o wee kwụsị. Ọ bụ ihe dị mwute. Ma unu chetakwa echeta na etinyela m mkpu ihe a ugboro na peji a na chanel a wee na-asị ụmụnne anyị ndị niile na-azụ ahịa n'ahịa dị iche iche nọ n'obodo Naijiria. Ị nọ na Lagos, ị nọ na Ọnịcha, ị nọ na Port Harcourt, ị nọ na Abuja, ebe ọbụla unu na-azụ ahịa, ama m na onweghị ebe unu na-azụ ahịa unu na-enweghị otu ahịa nke a ma dịka market union ma trade union. Wee na-asị otu ahịa niile a na-enwe kedụkwanụ ihe unu na-arụ ma ọ bụrụ na unu agaghị echekwa ngwaahịa unu, chekwa ụlọ ahịa unu. Unu ahụla na kwamgbe kwa ụbọchị ụdị ihe dị otu a na-adapụta n'ahịa dị iche iche nọ n'obodo Naijiria ebe ụmụ Igbo na-azụ ahịa. Ọkwa akọcha ya ka akụkọ otu a ya bụ ihe aga. Amakwana mmadụ ole n'ime ha na-etinyenwu azụmahịa ha na inshọransị nke ọ ga-abụ na ihe dị otu a mee ka ndị inshọransị kọmpani gbatọsọ enyemaka. Mgbe sị ka m jụọ kedu dị ihe mere na ndị niile na-azụ ahịa na ahịa main market Ọnịcha ahụ, otu main market si wee buo ibu na ego niile nọ na main market, kedu ihe mere na unu agaghị ejikọ nwa aka ọnụ gbapuo mmiri ebe dị iche iche n'akụkụ dị iche iche na ya bụ main market ma rụọ ụlọ ndị mmenyụ ọkụ bụ nke ama dịka fire service station
ma zụkwa na akụrụngwa ma ụgbọala ma ihe ndị ọzọ niile eji emenyụ ọkụ. Akụnụba a niile ụmụ Igbo na-awụfukwa n'ahịa dị iche iche ebe ihe mberede ọkụ ọgbụgba otu a na-adapụta. Ọ karịkwara, ana m asị na ọ ga-akakwa mma, aka na m ekwu ya ma na-ekwusi ya ike ruo echi, aka ga m na-ekwu ya, ọ ga-akara unu mma ebe ọbụla ị na-azụ ahịa, ị nọ n'Enugu, ị nọ na Anambra, ị nọ na Lagos, ị nọ na Ebonyi, ị nọ na ahịa ọbụla ebe unu na-azụ ahịa. Dịka onye Igbo na-ekiri m ugbu a, unu gbakọ aka ọnụ gwukwuo mmiri n'ahịa ahụ ma rụọ ụlọ mmenyụ ọkụ bụ fire service station na ya bụ ahịa, nke ọ ga-abụ na onwe ihe ọbụla mere na ya bụ ahịa unu bido gbanyụwadị ya bụ ọkụ mgbe ọ ka dị obere. Maka na ụfọdụ oge a ga-ahụkwanụ ọkụ ka na-ebido mana tupu akpọcha ndị fire service n'ekwentị ka ha buru ụgbọala ha rute ebe ahụ, ọkụ agateela aka. Mana ọ bụrụ na unu nwere akụrụngwa nwee ngwaọrụ eji agbanyụ ọkụ n'ahịa ahụ, unu agbanyụọ ya bụ ọkụ mgbe ọ ka dị obere, nke ahụ wee dịkwara onwe ya. Nwee na-asịkwanụ bikonu ndị na-arụ ụlọ, ma ndị akitekt na-dizaịn ụlọ na be anyị, ma ndị injinia na-arụ ya arụ, o nwere otu esi arụ ụlọ n'ụwa ugbu a n'ihe gbasara ọkụ ọgbụgba. Otu ahụ esi eme conduit piping, conduit plumbing, ezo paịpụ niile eji wee mee plumbing na ya bụ ụlọ ezo ya ezo. O nwekwara ka esi eme conduit fire safety connection, nke bụ na arụcha ya tinye ya smoke detector n'ebe ọbụla ya bụ sensọ hụrụ anwụrụ ọkụ, ọgbawa mmiri ozugbo. Kedu ka o si agba mmiri? A ga-ese ya bụ paịpụ gaa zuo n'akụkụ ụlọ ahụ niile. Ile anya na foto a, ihe anyị na-ahụ ebe a, ị ga-ahụ ka ya bụ ihe si na-arụ ọrụ. Ese ya bụ paịpụ gaa zuo n'akụkụ ụlọ ahụ niile, nke bụ na ụgbọala na-emenyụ ọkụ bịakwanụ ịgba mmiri, ọ gaghị abazi uru ha nwa ibuliwe ya bụ hos mmiri ka ọ gbawa ebe niile. O nwee ka esi arụcha ya bụ paịpụ arụpụta ya na iro, bụ nnọọ ha kwunye ha na hos si na ya bụ tanka na paịpụ ahụ nọ n'iro, mmiri ebido wụsawa ebe niile ọkụ ahụ na-agba n'ime ụlọ ahụ. Nwere na-asị ndị na-ahụ maka ihe gbasara ịrụ ụlọ na be anyị, ma ndị anyị ma na-ekwuwe n'okwu gọọmenti tupu gọọmenti etinye ọnụ n'ihe dị otu a, ọ ga-ete aka. Mana ana m asị bikonu onye ọbụla ụdị ihe a dị n'aka, unu mara ka unu ga-esi wee na-amụta ihe dị otu a, ọ ga-enyere ndị be anyị aka n'ihe gbasara ọkụ ọgbụgba. Ọ dị mma ka njedebegodi ebe a. Gị onye ụwa, onye na-egere akụkọ ụwa m, ịmara na etu anyị si eme ya, deere ebumnuche gị, otu isi hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu, ka anyị mara uche gị, n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso eburu anyị esonye. Ekelekwa m gị wee na-asị gị jide ka iji. Onye asị ya jide ka o ji, ị mara na ka o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị ọta bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere, ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi, nwanne biko, ọ bụ na Facebook ọ na Instagram ka na-ahụ ihe onyonyo, pịara m follow. Ọ bụ na YouTube ka na-ekiri ya bụ ihe onyonyo, pịara m subscribe, ya na mgbịrịgba anyị n'akụkụ, ka ime ike na-enweta ihe onyonyo ndị ọzọ nga na-ewetara gị n'ọdịnihu. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze m ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma. O ise ngwa tụsawara m ihe onyonyo na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button. Ya mara gị mma ezigbo mmadụ. Udo dịrị unu. Are you looking for an interesting children's storybook? Uchenna is the perfect read. Dive into a world of mystery, adventure, and unforgettable characters. This book is so nice that you won't want to put it down. Uchenna, as written by Chibo Gomeje, offers a unique blend of what readers are calling unpardonable and brilliantly crafted. It is now selling on Amazon. Buy for your kids and watch them ask for more from the author.